on inweta this video metụ maka na share button. This is one of the ndị ọzọ Igbo ndị anyị nwere n'ala Igbo. Mighty n'umushu. These are men who they make things why they are not even making noise about it. Okay, ni potanye 10,000 utinye na social media. Okay, ji ekele ke magi ka ose ke oloka beans. Ke okpei. Ke tatashi. Okay, we kecha ya mmadụ aya anu ife. What still one of some of those things on eke? Who contributions ndị mmadụ na-eweta? Wuri na-enyegharị mkpọtụ ebe niile ọzọ Igbo ndụ. Mathias ọzọ Igbo ndụ. Mathias ọzọ Igbo ndụ. Ataha mụ na ekwuru m n'obodo ndị ofu anya. N'obodo ndị kpuru isi na onye ofu anya na-eshi eze. Onye ofu anya na-eshi eze. Our brothers all over Igbo land are doing wonderful things. Wonderful things in the name of God. Wuri na impacted the mankind without making noise about it. As a Mathias na akụziri ụnụ how to give to humanity. Gụnụ ka ọ na-enye okeda na nke nyanwa. Owoluda na ego nya, owoluda na 1 naira si na akpa enye mmadụ. Owoluda na 1 naira si na akpa enye mmadụ. Ọkwa ndị mmadụ tụkọnyocha owolu nke ọ ya ewokpu worizie nke ọ ya ewepụta. Ana m ajụ gị ajụjụ zaa anya. Bụrụ isi ụkwa gị ahụ bịa zaa anya hie. Motorcycle one ka ifuru ebupụtara ebe a na one sharing. Motorcycle one ka ifuru mighty bupụtara ebe a. Motorcycle one olu 100. Akpara isi one ede ebe a. Generator one ede ebe a. Sewing machines one ede ebe a. Ọ just wepụta over 100 million, if not more than 150 million, disbursed to the people of his community. Efo dị nda. Ekwo ozi Igbo ndị agha dago na efo sapa akpata bụ nke ọzọ bụ family ya ndụ, ọzọ bụ ụmụnna ya ndụ no ndị Igbo ka ọ na-azọ ndụ. She na ọba yipụta na Facebook na-enyegharị mkpọtụ buru kamera na-agagharị ebe niile na-akụ asịrị ka market women jene disturb ụmụ nwaanyị nya gụọ akpa rice ke community. We want him to go. Charity, they say, begins at home. Charity, they say, begins at home. Take us to your house. Let us see what you have done there. Charity, they say, begins at home. Abore put on Facebook. Say it here. Camera. Say it your office in this room. Umu ajushalu obodo yuwo. Umu ajushalu obodo yuwo. Posichalu obodo yuwo. Ije London Bridge on. Onye ta afufu chụta 50 euro. Osi na ewota euro. Towi. Wela say right down. You want to prove a point by comparing yourself with Jesus Christ, because ni neke jina bụ eke mmadụ na-abụ neke 2 cups of rice, neke 1 cup of beans oluka, na-achị mmadụ mkpụrụ tatashito, na-achị mmadụ ogiri neke ogiri okpe ya ofu, 1 sachet of groundnut oil, ebutere oil ekeye into mmadụ one. The other time ewetala ụgụ kpakọrọ ụgụ na-enye ndị mmadụ. Nya melugu iji wee wụlọ ọsọ Igbo ndụ. Nya melugu iji wee nọrọ na the same position with Jesus Christ. Kedu ife ị na-eme? Ndị mmadụ sị na ngụ owu Jesus Christ afụla anya. Kedu ife mighty na ụmụchukwu? Kedu ife mighty na ụmụchukwu? The fact that he shared this thing and apart from ntu onye as wee cover kwa, but they are not making noise about it. They shared it na akpụrụ onwe ha, believing that they have given to humanity without expecting anything in return, without trying to prove any point. Nke uwe na-akwụgharị ihekwe nke yu na ọkwụ ndị mmadụ tụkọta igbu yeri ụzọ ịtọ ka ofu ụzọ bụrụ nke ọzọ buga. Ifubo ife na Facebook akpụkpọ ụkwụ ijere ịba na do too big for your size and it can never fit you. It can never fit you mba akpụkpọ a. Onye ofu ọkpa na-aza akwa akwụrụ. Onye kpuru isi na-azọ ọfụchara fancha. Onye kpuru isi na-aga ọfụchara fancha. Onye akọchiri otu mpana ọzawa ezọdụmegwu ife na-agụrụ enyeghị ime ihe akpa nwụrụ, mana ọ na ime ahụ ihe eji wee kpa nwụrụ, ihe nweta ime ahụ ihe eji wee kpa nwụrụ. Ị na-azọ ọzọ Igbo ndụ. Ịzọgo your immediate family ndụ. Ị na-azọ ọzọ Igbo ndụ. Oke afa na-egbu nwa nkịta. Ị na-akụziri ndị Kristian. Gịnị ka ị na-akụziri anyị? Ife ịmụtara amụta. Makwa ife
ndị Igbo nwere na-emeri Igbo ife ịmakwuo men Igbo nwere na-emeri Igbo ife ma ndị na-eme na nnukwu ma ndị na-eme n'obere nwepụ any of them ịmashịrị if not because of Facebook noise ịgba noise na Facebook ị na-enye mkpọtụ na-akwụ n'elu hit ya na-esusi gị n'ahụ ịsana ya na-agwa onye ndị ka ị na-eprichiri who are you preaching to? Who are you preaching humanity? Who are you preaching humanity to? Mgbe bishọp ọzọ bụrụ bido obere Reverend Fire ebe ka ị nọ ịmarago na ihe emecha nwee 1 million naira dọkọsịrị ọnụ which we know the story of how it started and how you got to where you are today. Mgbe so many people bidoro kewe akpa rice mgbe so many people bidoro kewe akpa rice as far back as ebe 1990 something to 2000 enwere ndị na-eme ha bata eke akpa rice kee ego kee onion kee ife niile empowerment ebe niile ebata firu onye ya apụta sị na bịara iprove point ọrụ nke gị ụmụ okoko gbakọsịa na-akụrụ gị aka ị na-ebubegharị pọpị akpọghị pọpị yes pọpị yes. This is mighty n'umushu. He disbursed more than 150 million naira without making a noise. It is not if any menalu within the period of 3 years you are still not quarter equal to that place. Ofuterela ji owego ne ikegoji agwoji niile ike na omenala bụ ụzọ eziokwu nya join wa egbuye yizo atọ join oya wee luo in that how many years ịnọgoro ebe a olugoji 20 ka olugoji 30 ikezugo ofu akpa rice zuru ezu ikezugo ofu akpa beans zuru ezu ikego okpe ihe etu esi akpọ ya n'afịa ọnọdụ funny very very funny. You are making too much noise for practically more like nothing you are doing. Ndị dịka okwuru ọra ndị Igbo pụtazie ha gwa anyị na onye ahụ ekwensu anyị kpọba onye ekwensu because at least na fa ji ọgbụ maka na ha agba ifefa na-eme. One live video okwuru ọra ndị Igbo ya eme ireziri mmadụ ego cover ife niile na-eme in 3 years. They don't make noise about it. You can't hear their voice. Mana ngụnwa mmanụ inwe criminal mind. Ịma na inwe criminal mind to ife na-eme. That is why you are trying to show yourself everywhere. Those people without the fund, those people independent at their pocket, those people in a target. You need to be impressing them. If you are not impressing anybody, if you don't want to attract anything to yourself, you will be doing it. Already. Because it is something nkịta ndị mmadụ na-abịa ebe a na-asị ma akaụntụ ndị enye gị ogenye tie akaụntụ nọmba onye na-eme ife. This is just the beginning. Ọzọ Igbo ọnwụ.